Ekene m nwoke kene nwaanyị kene ihe na-ejili Igbo dasị m ya dịlụ nwoke mma dịlụ nwaanyị mma n'ụbọchị nke taata na ebe nọ naanị ọnụ m biko asị m ihe ọma ya akpọ onye ọbụla biko ibute mma igbuo n'azụ ibute mma biko na o nwere ozi a na-ekwu mgbe ahụ wee sị na ezi ya ozi si zie ọgaranya ezie ya mana nke ịgwọzi ya jụ bụrụ ọgaranya n'isi bụ nke ya ha eme nweme biko o nwere vidio na-trend kwana ka disi young man ọpụtakwa n'ọzọ wee kwuo ka o si ezicha Akwa Okuko ozi o ziri ya mgbe ahụ mana Akwa Okuko egere ya ntị zichaa ya ozi ma nlọ ọlọcha ma nlọ one of his follower bịakwa bịa lọkwazikwa ya sị ya na ihe ahụ o postu na status ya na WhatsApp na anya nwalọkwa something like that na nlọ ozicha Akwa onye na Akwa Okuko kpacha na WhatsApp na Messenger na Facebook Akwa Okuko chia ya ọchị mana ọ sị ebe o zigoro ozi asịrị azizi ọgaranya ozi ya mana nke ịgwozi ajụjụ bute ọgaranya bụ ihe ọmụmụ na kịta na ihe na-ekpegodo ekpere bụ ka Akwa Okuko natagodo n'udo na ọṅụ maka na nlọda agaghị lọ dị very very brutal. Ọ sị na damụ nla ahụ na ha yi akwa ozu wee jee akwamozu na everywhere mmụọ chie na moto ma everywhere ma ndị ayọ ma ndị ọgaranya everywhere chi n'ọba na-abịa burial mmadụ mana mgbe ọ na-anya na da foto a na-edosa na n'ofoto Akwa Okuko ka ọ na-afụ di ya mana biko asịkwa m ozi anụnwa lue onye ọbụla ntị n'ụbọchị nke taata wee na-asị na udo ya adịlụ nwoke dịlụ nwaanyị solonum na-ene ka this young man si wee break down his conversation with Akwa Okuko since May o bido kwubenya bụ ihe mbikonu solonum na-ene vidio akpọnụfụ Ọranaeze ekene m unu aka mbụ nwanne unu nwoke Obiọma Chukwu Ọgbanje kebe eziokwu bụ alịrị na-atụ m n'obi ife nji wee pụta bụ after comment so many people na-emeke na ihe abụrụ Akwa page ihe abụrụ page Akwa you are just a person. Akwa bụ Dibia abụ Dibia. You know my friendship with Akwa. Then why not you link ịba na the page ka ị mara ma ọ bụ real Akwa ka ọ bụ onye nke ị na-efolo ka ọ bụ ị na-efolo the wrong account. Apụrụ nwatakịrị abata ebido on social media today. Eji m C1 phone were mewe Facebook. Eji m C1 mewe Facebook wee mara fake and real. Akwa Okuko mụ na ya nọ na group na WhatsApp ịkara mmalụ onye ọ bụ even when he drive his first car ịkara mmalụ onye ọ bụ. Ịghọta ife nna agwa gị. So ị mara friendship m with Akwa. Forget your money. Agwala m Akwa Okuko si ya na ya stop ịga na hotel ya. All my chat with him. O nwere ike ọ bụrụ PA ye. Mana ọ bụrụ na ọ PA ye ji phone ye na reply people. Ọ bụrụ na ọ PA ye ji phone ye na reply people. That PA ya ahụ o kwesịrị ọ bụrụ na ọ gwaghị ya ọ bụrụ na o nyeghị ya my message ọ bụrụ na o nyeghị Akwa my message ekwesịrị ka a chụọ ya n'ọrụ. O kwesịrị ka a chụọ ya n'ọrụ. Ị nwere ike chat ya na Facebook or reply but he will never see my message and not reply me. Ịchọ nzi gị chat m na ya na belong chat m na ya before that nke a send ya mụ na ya na-akpa mana asị nka ngwa ya ị nwere ike inwe ego niile inwe n'ụwa ị nwere ike inwe power niile inwe n'ụwa mana mmụọ echi ikwu okwu osi n'ime onye bụ osi n'ime mmadụ kwuo okwu naanị ofeke ga-apụta sị na ọ marachago ihe dị n'ọrụ dibia. Naanị ofeke ya apụta sị na ọ marachago ihe dị na spirituality bụ ụwa ada amacha ihe dị n'ụwa amacha. Ị nweghị ike ịmacha ihe dị n'ụwa amacha ị nweghị ike ịmacha ihe dị n'ụwa amacha. Onye ọbụla ọ bụrụgodo pastọ na-enye m prophecy. Pastọ na-enye m prophecy I take it because gịnị ihe niile ahụ ndị agwụ mali ndị akpọrọ okpu oku mana ha chọrọ ime ya n'ụdị ụka.
it doesn't mean that na spirit so ha bịa ụwa na agwụ so ha bịa ụwa na ihe a na-eso wee bịa ụwa ahapụ gofa. Omini na ihe a na-eso wee bịa ụwa ahapụ gofa, just that they want to do it in a church way. When they tell you something, sometimes when they tell you something, you verify and you check enya. Ọ bụrụ na PA Akwa ji phone Akwa were na reply my message. When I reply my message without agwa ha Akwa, na agwa ha Akwa ihe ngwale ya, ma ihe mmadụ ihe ngwale ya, that PA should be fired. O kwesịrị ka achụọ ya. When prophecy come, try and follow up, try and listen, because PA ya had no spiritual. Ọ bụrụ na a spiritual person ka o mere PA ya, that person will understand ihe bụ spiritual. Agba m ya sị, aga na hotel gị for now. Stop again na your hotel. Amụọ m amụ because maybe na enweghị m nnekwu ego. Onye ọbụla nwere ego according to otu ya na tie kasị kwụrụ. O nwere ike ọbalị ya taa tomorrow ọbara m in his position, ọ nọrọkwa position ọ nọ. Mana m gwara ya sị, stop going to your hotel. Ọ sị m reason if from my chat with him, enwere ife mma asị na ọ bụ na this thing mere, ehe m asị na ọ kidnapping, ejighị m asị na ọ bụ ori, ejighị m asị enweghị m ga-akọwa ngwu, bet my spirit gwara nna ngwa ya ozi a na nzie ya ozi ahụ, and I have to deliver the message through the means in a way nwere ike isi gwa ya, because all my friend on Facebook, ọ bụrụ na mmadụ na handle ya page ya or Facebook ya, that person should tell him kwesịrị egwe. Ọ bụrụ na onye ahụ agwa ya, that person should be fired. N'ụwa ifụlụ enwe onye gwara anwụ, ndị niile gwara ọgwụ nnekwute ọgwụ mgbe gbulugbo, enwere onye gwara anwụ, everybody mechara nwa. My grandfather was a great Dibia. My grandfather was a great person. Bulisi Obi. Mana he later died. Everybody will die one day. One thing must kill a person. One thing must kill a man. So that is the thing. And when so many people, and when somebody said their message this morning that prophecy so time, and they mention them on Facebook, the prophecy may happen not to the person. I didn't a bump, I didn't queer no name on na mona Afukamo na Chima the Kika Mopan and Dagma Kalika. Come on, Nkemma, come more while and come meku. Come on, more while and come meku. I didn't put publicity on social media. Come on, all more messiah. Isiagu mwa mesia nke o mesia mpatakwa gwa gị na ma ogwale ngwazi republic na ma ogwale. A lot of things na-aga private. Ihe na-aga privately karịrị ife na afụ na anya gị na-apụ. A lot of things na-aga privately na karịrị ife iji anya gị na-agba afụ. So na enwero kama na ife na-ekpe ekpere ana m aga ọfọ agụgụ m ọfọ otu na-ayọ Chukwu na ndị ana na-ayọ ndị mmiri ụmụ agbọghọ asaa ndị mmụọ mmiri ndị ji amala bụrụ ụgbọ na famili epele na siti ili aka ebe ọbụla ọ nọ na-ayọ ndị agwụ na-ayọ ọra mmụọ m na ha so na-ayọ ezumezu agwụ na-ayọ ezumezu agwụ na-ayọ ezumezu alụsị nje eme dibịa na-ayọ ka eme gịnị ka Chukwu na ndị ana ma eli amala ka o si ebe ọ nọpụta. Let him be saved. That is my aim. That is my way for us. No, they help a lot of people. And when a lot of people don't know what they like, and when a lot of people not into spiritual problem, and when a lot of people not into poverty, on a help, on a sort heart. If I remember, I will mention somebody here, Fanta Boy. I will mention somebody here, Fanta Boy. A message when it goes yaga. I will tell you, you will know that anyway, a week ago, 2 weeks now, I think. I go and get sick now. After when this dream, and when run.
enwe nrọ gbasara Akwa Okuko his dies na befa. Ọ bụrụ na ichete Fanta Boy, ọ bụrụ na ichete message m to you, kama na ịma na mmụọ nwere ka mmụọ si eme ife and enwere ka mmụọ si ezi ozi. Ọ bụrụ na ichete my message, that message was private between me and you. Ọ bụrụ na ị mara onye bụ Fanta Boy, go and follow the right Fanta Boy on Facebook. Enwere message nchatịrị nsendịrị ya na WhatsApp, mụ na ya kpalị na WhatsApp concerning ihe gbasara Akwa Okuko, gbasara family ya, gbasara mfuru na nrọ nzili ya. Kama na ife na-abụ ome enwere ike nwere onye ma in a direction o si abịa, enweghị na-ama in a direction o si abịa. I saw it in my dream and m si ya guy lee nrọ concerning Akwa father and mpia na all those things. But nrọ anaghị agacha ka o si adị, nrọ adịghị agachara ka o si adị. Sometimes he may go somehow. Mụ na ya kpasị anya nya ka nji wekwa gị na ife na-aga private karịrị ife ịfụ n'anya na-abụ. Ngwasị ya bụ okwu mụ na ya kpasị anya. Even Fanta Boy change phone, Fanta Boy change phone. But the conversation can na my WhatsApp. The conversation mụ na ya na-abụ na my WhatsApp, mana o change phone, o nwere ike ọma ndịzi na phone ya. So now, being you a great person, you're going to need somebody, a poor person can give you a message. Ni nwere ego niile nwere enwe ndị nwere ego niile fa nwere mana naanị ha nwere ike pụta n'ụzọ na onye ala agwafasa ala ihe bụ your problem. And if you don't take it, you have lose it. If you don't take it, you have lose it. If you don't take it, you have lose it. So let's forget about money. Problem anyị nwa bụ ndị Igbo na-enwe bụ anyị na-ebute ego ụzọ n'ife niile anyị na-eme. Anyị na-ebute ego ụzọ n'ife niile anyị na-eme. Adịm eme ihe ka m chọọ fame, adịm eme ihe na ọ ka asị na m ume. Kama na ebe m ji ekwu ya, o nwere ike Akwa Okuko nwere ike pụta echi sị gị na enwekwa kidnapping na-emeri ya o. Kama na kama na ihe enwe kidnapping na-emeri ya ka o wee cover up. Ka o wee cover up. Ihe a ndị pastọ na-eme akwago otu Holy Spirit isi wee bịa chaa ndị kidnapper ọkụ, ndị kidnapper disappear, ndị ya disappear ya akpọpụta ya ofu ebe ya mee akọlụ gị ogologo aka, you still believe it. He was kidnapped. Just for him, o nwere ike ọpụta echi okwu onye for him to maintain his for him to maintain his ka o maintain level ya, ka o maintain so na ihe niile ọ na-ekwu ka o maintain ya. But it doesn't happen like that. Let's just follow the reality. Since the years ka ọ bụ ịka ha mmala Akwa is my friend. Mgbe ọ na-anya mgbe ebirie motor red, this amama famota ebiere motor red, that jeep red ebirie. He was with me on WhatsApp group. Is my on na money on ofu otu na WhatsApp. Ofu WhatsApp group. The group was created by Amumamili. Is my friend here, Amumamili from Umunze. The group was created by her. Oh my God. That was able post through Facebook here. Then he was driving a machine. He was driving machine. Akwa Okuko was driving machine. He don't know my friendship with him. So ife ndị ekwu okwu abụ ị gaghị ajụ m mgbe kidnapụrụ ya, ọ bụ mmụ kidnapụrụ ya, amam kama na ife ndị agwa gị bụ ifro my post, ị gaghị ajụ m mgbe kidnapụrụ ya, mgbe ọbụla ejine kidnap ya, is none of my business. Kama na ife eji agwa mmadụ bụ gịnị, kpachala anya gị, ị na-agwa mgbe kidnapụrụ ya, nọ mgbe kidnapụrụ ya. We all hear the message this morning. We all hear the message this morning. So you got to mgbe kidnapper ya. I'm not one of the kidnapper. So when you hear the message is also when I hear it. So stop asking me when was he kidnapped.
It's not of my business. But ife na-agwa gị bụ ọ bụrụ na mmadụ zie ozi, ọ bụrụ na ị na-eme dibia otu anọ kịta, ọ bụgodu na onye bido dibia taa, ọ bụgodu na onye bido dibia, if na onye abụghị dị dibia sef, zie m ozi, ana m eteki ya serious. I take it serious. Ihe ọbụla mmadụ ziri m pụta n'ụzọ zie m, ma mmadụ chat ya m zie m, ana m eteki ya serious. Ana m like ileba anya n'ime ya. O nwere ike ọ bụrụ na nke onye ahụ mma, o nwere ike ọ bụrụ na nke onye ahụ eriju afọ, mana ana m eteki ya serious, ana m eleba anya n'ime ya ọfụma spiritually. So stop asking me when was he kidnapped. It's not my business. Wetin happen exactly? Wetin happen? Explain yourself. Ị na-asị m explain n'ọrụ gị, ọ bụ ịda afọ ihe na fling online. Ị ga-asị m explain n'ọrụ gị. He was kidnapped. Ọ dị ihe meseji kwuru taa. Otu isi gote ya online ka nsi wee gote ya online. And I make a call. I confirm that na something like this happened. So ị gaghị abịa chọbatie m mgbe ebe o meli, ama m ebe o meli, ama mgbe o ji wee mee, ama m the time. Kama na ife mma bụ na mma agwa ya na asị nje ezi ozi m ejezie enye ozi, mana asị m butie n'isi na ma ya eburu ya n'isi. So let's just be my own na m ga-ekwu. Go. Information was getting right now said he was kidnapped. He was arrested, not kidnapped. Anyone, enweghị gbasara m. Ife mmọbụ na mme gịnị na ngwale ya, stop going to your hotel for now. Agwala m ya, stop anything that happens in that hotel n'ebe ọ nọ. Mụọ gwara m, mụ ezighi m that na a ga-ekidnap ya maọbụ na a ga-eme ya arrest. Kama na mmụọ gwara nna m gwa ya na ya ejezine na hotel ya for now. Ịghọtago? Na gịnị na ya ejezine na hotel ya for now. Ya stop good ize na hotel ya for now. But m gwara ya that message I think 3 weeks ago. Over 3 weeks ago, because mgbe mmụọ ji wee kwuo okwu nwere ike ọ bụghị mgbe ejikwa ka ọ ejiga emezu. Mana ọ bụrụ na ọ nụrụ okwu m, ọ ka ame gịnị, ọ ka budo. Ọ bụrụ na ọ PA ye ji phone ye wee na reply my message, that PA ye ahụ agwaghị ya ihe m kwuru. O kwesịrị ịchụ PA ya ahụ n'ọlụ. O kwesịrị ịchụ ya n'ọlụ because ọ mara ife ọ na-eme. Or because no nwere ike na ole my profile, enwe m estate, enwe m nke a. Adị m post kwa ọlụ na Facebook. So many ọlụ na alụ adị m post ya na social media. Ọlụ na alụ, few of them ka na post na social media, just few of them. Enwere m ike ịrụ ọrụ 20 post 1 on social media. And when you check my social media, I'm kind of person, I'm jovial person. I'm a jovial person. I'm always be free. I like people to come around me. I always like to make a friend with people. I always like to make a joke with people. Quality with the people. But when something serious comes, you take it serious. Whenever I give you message, I give message. So, and when somebody chatting this morning, saying, post to something in Kuru. I think I have posted it before this live video. Now that thing actually met one of his friend. That thing me. So nifenji okubo ka let's accept when somebody forget their money, forget their power, forget anything. You open on one. Or chicken and dana melegi. Mana at least when somebody tell you something, accept it, think about it, look into it, practice it, TUC. Omenala dị nnukwu. One old man na Abia State gwara m sị m na onye ọbụla na-eme dibia, a great dibia, an old man sị na onye ọbụla na-eme dibia sị na ọmalisiwo ihe niile, na onye ahụ
baala na ihe ala agbawago na onwego mental problem na onye abụ enwego mental problem na mgbọsị mmadụ pụta kwuo si na ọ bụ dibịa na ọ marasịgo ibe niile na onye ahụ nwere mental problem sị kpọrọ ya jee saikio ka aje gbaa anya ọgwụ. So stop saying that he should use his spiritual power to disappear. Rich boss, stop sounding like that. We claim today that Jesus is the most powerful person. Jesus is the most powerful. God is the most. Jesus is the most powerful. Kiniko. Then okay, when all those have you not heard that they kidnap reverend fathers? They kidnap reverend fathers, pastors on daily basis. There is insecurity, and they kidnap reverend fathers, pastors on daily basis, and they kidnap they have to pay the ransom. Highest how life rate. I'm on so many pastors I'm on so many churches and Jesus was there. So let's just remove about Jesus' power and the Ogu power. So because I'm so many pastors, so many bishops, so many. Now my village, I'm one of the Reverend Father name Adoration, name Crusade. He paid 5 million naira ransom to save himself from kidnapping. So na Jesus is a rescuer. No, a rescue. No, nka nonsense. I'm on so many prophets. I'm on so many pastors. They died. So I didn't know where putalu na call me aku muazi. I didn't know kulumo aku muazi. Oge Mbaka ndị azọgburu ndị mmadụ na Traditionen Mbaka achọ Mbaka wee bịa Mbaka chi n'elu ọta rituo gbalaga gbafue. Then why not him epụta ka agba anya egbo mana ndị chọọchị ndị eprotetori egbuo ndị egburu descending to Ebemonso. I was in Traditionen that day nke mgbe a bịara nke Ebemonso. Anọ m na Traditionen Ebemonso n'uke that very day. Ị gaghị akọlụ m ya akọlụ Ebemonso gbara ọsọ n'elu ọtụ ya. So enwere onye ị ga-awepụta n'ụwa isi n'igwe na-egwọrọ anwụ ma ọ na ka na onye na-azụ onwe onye chie na-azọ onwe onye chie na-azọ onwe. So when chi gị na-azọ gị ezo onwe gị. That is why a pastors today ji aga with gịnị convoy ha ji aga with security. That is why ha ji aga with security. So the problem in the way, okay, he claimed that he claimed to be the most powerful native doctor. He should be used. Yes, ordinary does mistake. I know when somebody put that I'm on the Gwalogum Bochie, the Gwalogum Bobo, the Gwalogum Odin this time. Ogufagwalo. Na mmadụ na-agwọ ọgwụ ka mmadụ ka enweta ego ma ọ bụ ka anata onye ọcha ego ma ọ bụ ka ihe mmadụ na-eme na-aga aga emin hụ na ọ bụ fake person maybe ọ na-eme disappearing. Ọgwụ disappearing, you don't know what it takes. Ọgwụ disappearing ma ọ bụ ọgwụ some of those ọgwụ ndị a emaghị ihe o tekiri. Some of those people gwara ije na their family today ha na ụfọdụ na-ayị ala, ụfọdụ adịrọ mma, ụfọdụ nke na a lot of things na-eme. So ndị dibia ji lecha anya sị mba kama ije na-agwọ ọgwụ ma disappearing na-agwọ ụmụ ọgwụ ndị a anya anọghị na war. It's better let us ka agwọ ọgwụ ga na-eme ka ego na-apụta maka onye gwọ ọgwụ ị nwere ike iji ego gị jegoro ndị amị kpọrọ ndị amị kpọrọ ndị security kpọrọ ndị polisi a na-eche gị nche. So na mmadụ na ọkwa ọkụ na-agwọ ọgwụ na-eme ndị mmadụ ọgaranya maọbụ na ọ na-agwọ ọgwụ a na-agala ya emin hụ na doesn't mean that na ọ gwọzila anwụ ma ọ bụ na ọ gwọrọ ọgwụ ndị ochie gwọrọ. Ọ gwọrọ pattern of ọgwụ ọ chọrọ. Ọ na-agwọ pattern ọgwụ ọ chọrọ ka people na-aga n'iru ka ihe na-agala ndị mmadụ nke ọma. Ọ pattern ọgwụ ọ gwọrọ. Ọgwụ ha ọgwụ anwụ ha anwụ. Ọgwụ ha ọgwụ na ọnya bụ
kama he claim that na ọnya bụ a na-claim na even Akwa Okuko abụ egbe mgbe ọ pụtara sị Akwa Okuko enwenube mgbe ọ pụtara kwuo okwu sị na ọnya kachacha dibịa niile nọ n'ụwa niile ma ọ kachacha dibịa nọ n'ala Igbo kama na ọnụnwa bụ fans kama na ọnụnwa bụ ndị na-efolie bụ ndị ji ọnụ unu na-ekwu today na Akwa Okuko bịa akasị Akwa Okuko enwebeghị mgbe ọ pụtara sị na ọnya akasị ama m so many dibias na-enwe ego ruo Akwa Okuko na-respect Akwa Okuko na-eje n'aka fa na-asala ọgwụ Akwa Okuko everything he do he is childish. Nwata ka ọ bụ Akwa Okuko nwata nwata ka ọ bụ so nke ahụ agbasaghara nke mana ife nna agba ga-ebu enwere so many today ha enwere ego ha enweghị moto ha enweghị ụlọ elu mana ndị dibịa ndị a nwere ego na-abịa n'aka fa sala ọgwụ ha na-enye so many dibias ndị a nwere ego ọgwụ ha werezie hapụta even some of them anọ na social media ha pụta na social media ha werezie na-akpali ego werezie na-arụ ndị mmadụ ọrụ ifu an elderly man na-akpọ ụtaba n'ime village even na-echi anwụrụ eze adọzie n'ọnụ mana o nwere oke ọgwụ o nwere oke ife then ndị onye bịazie ya sala ya ha sala ya apụtazie social media na-emeke mouth with it ụfọdụ ọgwụ ndị a ejighị ya emeke mouth mana apụta were na-emeke mouth on social media iwere emeke mouth it will not work. So n'ife nji ekwu ya bụ ọ bụ na m amaka kama na mmụọ na-ezu ozi abụkwu na mmụọ na-ekwunu mmụọ nwere ike isi n'ọnụ mmadụ zie m enwere lot of people na chat enwere somebody nwere ike chat m sị m na so enwere somebody chat m sometime ago gwa m something I look into it mmezie that na ọ gwara m mmụọ nwere ike ọ gwa m directly enwere m ike eje m n'afa mana mmụọ nwere ike zie mmadụ si zie m believe m on that. Mmụọ nwere ike isi na nrọ zie m ozi believe m on that. Even nrọ ịrọ that's why sometimes na-agwa people capture your dream. Nrọ ọbụla ịrọ capture ya mmụọ na-esi n'ime nrọ ezi mmadụ ozi and nrọ ahụ no need for you waste afa gị iweste ego eji ịgba afa. Ọ bụrụ na ịrọ nrọ tukwuru ala gbakọ nrọ ahụ ịrọ ụfọdụ arọ nrọ they take it as nothing ha rọọ nrọ they will mmụọ na-esi even mmụọ ka nrọ mmụọ na-aka esi na nrọ akụziri mmadụ ife. Enwere ihe ị ga-achọpụta n'afa enwere ihe a ga-agbara gị n'afa enwere ike agbachara gị afa enweghị ike izi gị egeghị ezi gị ihe ahụ ezi gị na nrọ. Enwere a hidden things bụ na nrọ ka a na-esi ezi ya mmadụ. Enwere hidden things a na-esi na nrọ ezi mmadụ. A hidden message bụ na nrọ ka a na-esi ezi mmadụ ọ bụrụ n'afa. A hidden message na-abịa na nrọ ọ bụrụ n'afa. A hidden message can come from somebody without you going to check it, without you agaghị n'afa icheki ya. Esi from somebody tie gị ya maọbụ esi na nrọ zie gị ya. So na maya ekwuburu onwe n'okwu abụ m onye okwu icheke my profile abụ m onye na-ekwu ntawụlụ okwu adị m ekwu ọtụtụ okwu too much adị m ekwu okwu ọlụ m adị m post kekukwu ya online nlụ ọlụ 20 m post 1 on Facebook. So na enweghị mọtin na-ekwu kama na ife nna ya chukwu na nna ana oru na nnụ mmụọ ezumezu ndị agwụ m ndị ziri m ozi na nzie ya bụ akwa ma kidnap ma emere ya arrest ihe ọbụla bụ ife pụtara na because eziri m si nzie nya ihe ọbụla pụtara ọ bụ arrest ọ bụ kidnapped ihe ọbụla ọ bụ chukwu na ndị a na ha binyụọ anya ndị mmiri m ọra ndị mmiri m nji alụ ọrụ ọra ndị mmiri m nji eme dibịa ụmụ agbọghọ asaa ndị mmụọ mmiri ndị bụ amala bụrụ ụgbọ ndị dum n'ije a sị na fa binyụọ ya bụ ife na ife nna ya ọfa enwere ihe ọzọ ejiro m akwụ ụgwọ
akwa ejuru m ụgwọ mụ na ya emekụnọrọ ive kama na just that no my friend both WhatsApp group anyị nọ and otu nsi mata onye ọ bụ so n'ife nna ya chukwu na ọdịnala oru na nnụ mmụọ ndị ziri ya ọrụ na ndị ziri m ọrụ fanu aka ka ọ pụtagodu ka ndụ ya pụtagodu ọ bụrụ ụgwọ ka ọ ya akwụ atụ na ya akwụ ụgwọ sị kwụọ ụgwọ maka na adọbie ekechibe na ọ dị ezuro adọbie ekechibe na ya ezuro ọ bụrụ kidnap ka ekidnapụrụ ya ndụ ya pụtagodu ọ bụrụ na arrest ka emerie ndụ ya pụtagodu so ya bụ ife mmarị sọsọ ya bụ ife mmarị sọsọ ya bụ ife mmarị n'ụwa ọ bụrụ na o mere nke dị mma ekidnapụ anya chukwu na ndị a na n'ọrụ ya ọgụ zọpụta ọ bụrụ na o mere nke dị mma eme ya arrest chukwu na ndị a na zọpụta ya so ọ bụ ife nkwụna ya ndụ onye ọbụla dị mkpa ndụ nwoke ndụ nwaanyị dị mkpa ọganiru nwoke ọganiru nwaanyị dị mkpa ọ iwe anyị na chukwu na ọdịnala ịmala iwe na-aga privately this message m gwara ya a post me online before ịmarọba about it ọ na-aga private ọ gara private let's take message serious when message come take it serious abụrụ mmụọ mmadụ ka mbụ kama na ezie mmụọ zie mezie mmadụ ọnya mere m okwulu mmụọ na ya mmụọ ọnya mere m the mouth speak of course ọnya mere m okwulu alụsị okwulu mụ na ekwulu alụsị na ekwulu mmụọ ọnụ ha ngwalị ga-aba ebe ngwalị gị na-aba ime enyi ọ dịghị gị na mma na ọ bụla utoro na ọ bụla ọnụ kama na akala kachi nyere m ọ n'isi obi ka nsi wee pịa ụwa so na ọmaka meela onye ọbụla stop supporting him Akwa say if any of those age gets richer than him let the gods kill him. Anụrụ m mgbe o kwuru ọ gawa ya akakọwa na m anụrụ mgbe akwapụrụ ụdị ibe ahụ amụ anụrọkwa so onye ọbụla bụ mmadụ Akwa Okuko bụ mmadụ ọ chukwu kele ya ọ pụta ụwa nature mebelie nature bụ chukwu mebe ya mmadụ kepite mmadụ ọ bụrụ na Akwa ka ekidnapụ onye insecurity dị n'obodo enwere ibe anyị na ya chukwu bụ ka ndị ya pụta ka ọ pụta na enwere ọtụtụ ndị ọ na-enyere aka enwere ọtụtụ ndị ọ na-azụ n'akwụkwọ enwere ọtụtụ ndị ọ na-enye nri enwere ọtụtụ ndị ọba tata ndị ọba ma ndị abụrụ ndị ọba bụ na achọ iri nne ụtụtụ na be Akwa kafa ya abalie nne ụtụ achọ iri nne ibe na be Akwa achọ iri nne abalị na be Aba na be Akwa ọ bụrụ na ọ nọrọ nzi na enwere onye ọzọ ga-emela anyị ụdị ibere ya emenwe ụdị ibere eto na ọ bụrụkwa na enwere ndị ọzọ na-eme ya kama na ọ na-eme ya na-agba anyị na ọ na-eme ya mana enwere ndị na-emekarị anya nwa kama na ọtụtụ ndị anwa sikwa n'aka ya eri ka ha na-erikwa na-aga na ọyịbe anyị na-ayọ chukwu na ọdịnala ka ibe ọma meme ka ndụ ya pụta ọ bụrụ na ọ pụta ọ jesia ije bata ma ihe ma ọ bụ na nna ya chukwu bụ ka o jesia ije abụ ka ọ pụta ọyịbe nna ya chukwu o jesia ije abụ ka ọ bata ọ bụrụ na ọ bata it will be a lesson to him mana ọ bụrụ na ọ bụghị ya nwa na reply my message ọ bụrụ na ọ PA ya saa ka that's PA because PA ahụ adịghị wọdị n'ọrụ enyere ya ụfọdụ na-asọ PA ya na reply na ọ bụrụ na ihe ụfọdụ si fake na ọ fake na o kwesịrị ibu date na nka o bu date icheke profile ntagịrị na this live video ọ bụrụ na ị naghị efolo bụ real Akwa this my nke a ntagịrị kịta abụ ya bụ the real one ị ga-efolo ka iwe nwee ike nweta ihe na ayọ ka iwe nwee ike nweta Akwa ọ bụrụ na isi na ma na-efolo fake ebidoro m Facebook taa eji nsi one wee mebe Facebook so na ebe nna ya unu bụ ọmaka ma elu onye ọbụla aka mbụ nwanne unu nwoke Obiọma Chukwu Ọgbanje onye nke eji Ọgbanje wee mmalị n'ala Igbo na ụmụuchu be nna m asị na ya malụ onye ọbụla mma ọmaka ma elu unu amaghị ekwubula onwe n'okwu na isi na-awakwu m na m ekwu nụrụ okwu like this online
na m ịkarakwa okwu detu na online kama na isi ọwa bụ ọgwụ kwuru m ka nje fesi ya ọrụ fesiri m ihe nna ya Chukwu na ọdịnala ka akwa ụkọ si ebe ọ nọ ka ọ pụta ka ọ bịakọzọba Igbo ndụ ka ọ lụbakwa ọlụ ya na mmadụ abụrụ Chukwu mana mmadụ bụ chi ibie. Mmadụ abụrụ Chukwu mana mmadụ bụ chi ibie. So ya maala unu mma maka meelu unu ya gaziere unu all my friends and followers ndị believe na m ndị kwe n'ibe na-eme ndị na-akpọ mmụọ ọra mmụọ ndị sị na ụwa dị mma na mma dị mma ụwa dị njọ na mma dị mma wee na-asị ha gọzie unu ihe ọma meelu unu. Share this post, share this message, share my message to Akwa Okuko. It's not fake. Or fake. So if it's not fake. Ekwuro m ya ka abụrụ na itu ọnụ ọ bụrụ fake kama na iwe mgbali ya wee sị na ọ maalụ unu mma maka meelu unu ya gazie na ọmụ nwa ka na-ekwu mmanwụ na-agụ arọ a sị ya maalụ unu mma ya gazie otilo ananị m. Anyị na-ekwukwa na-esu na biko na-enyela aka na subscribe kwa na this channel biko nke onye nọ na-eme ya na-agasịli agazili anyị na-ekwukwu ya na-ekwukwu ya ọzọ wee na-asị biko ebe onye na ọgbọ n'ọgụ a ji Akwa Okuko ha anụ ya aka ka o zuo ike ya anyị na-ekwukwa na-asịkwa na nwa mmụọ emegbu na nwa mmadụ nwa mmadụ emerigbo na nwa mmụọ onye ọbụla kwụba aka ya ọtọ n'ụwa maka na ilo dị n'ụlọ bụkwana nke ọjọọ ya karịa nke dị n'ezi maka na asị na-azị na oke nọ n'ụlọ gwara nke dị n'ezi na azụ dị n'ime ngịga biko na subscribe kwa na this channel na-abụ notification gị drop your comment na the comment section then like kwa this post. Aya nwanụ mgbe ọzọ.